Ndewo ụmụntakịrị, ana m anabata unu na Igbo Kids TV. Daalụ nke ukwuu maka isonye taa. Taa ga-abụkwa ụbọchị ọṅụ na mmụta. Anyị ga-amụta asụsụ Igbo, anyị ga-ekwurịta okwu, anyị ga-amụkwa ihe ọhụrụ taa. Ka anyị bido. Igbo kids, come and learn with me. Igbo words and culture too, fun for you and me. Igbo kids, sing, dance and play. Igbo kids, learning Igbo every day. Ndewo ụmụaka, kedu ka unu dị? Taa, anyị ga-amụta aha nri dị iche iche n'asụsụ Igbo. Ị dị njikere? Ka anyị malite. Nke mbụ osikapa. Nke a bụ osikapa. Sinụ osikapa. Nke abụọ ji. Nke a bụ ji. Sinụ ji. Nke atọ agwa. Nke a bụ agwa. Sinụ agwa. Nke anọ achịcha. Nke a bụ achịcha. Sinụ achịcha. Sinụ achịcha. Nke ise akamụ. Nke a bụ akamụ. Sinụ akamụ. Nke isii anụ. Nke a bụ anụ. Sinụ anụ. Anụ. Nke asaa azụ. Nke a bụ azụ. Sinụ azụ. Ugbu a ka anyị kwuo maka ofe. Ofe dị iche iche. Nke mbụ ofe egusi. Nke a bụ ofe egusi. Sinụ ofe egusi. Nke abụọ ofe ọha. Nke a bụ ofe ọha. Sinụ ofe ọha. Nke atọ ofe onugbu. Nke a bụ ofe onugbu. Sinụ ofe onugbu. Nke anọ. Nke a bụ ofe nsala. Sinụ ofe nsala. Unu mere nke ọma nke ukwuu. Unu mụtara ọtụtụ ihe taa. Like ma subscribe ka ịmụkwuo Igbo. Ka ọ dị, anyị ga-ahụkwa ọzọ.